Chief Imo. Ogene ka ihu gbarụkwa gị ka akamụ gbara mkpụrụ ogene. Ke ihe na-esegbu gị, ke ihe ọ. Why didn't my face gbarụ? Elihi ihu ji gara agbarụ m sarụ in fact ihu kwesịrị ịgba m ụka, ihu kwesịrị ịgba m ọkụ, ekwesịrị iwere otu ude na-eshi ama ndị mmadụ akantị. Eme m otu arịka ude tere ete, ọmana m akantị, ewere m bleaching cream. In fact ekwesịrị ịfọ motel for jisem oyi. Nwa be ndị anyị na-emerewe every year. Barrister ihe si na chi Okite oke nwa amụrụ na mba ukwu, oke ọgọ, nwoke etegete, nwoke ga-ahụ ya pụta otu asị ya this is a man. Enwere mgbe ụmụ nwoke ga-apụta that is a man. A na-enyo is he a man or a man? Mana onye ka pụta otu ọkpụrịkpọ nwoke etegete ka ozi lina Okite wee zigbote nwunye. Ifu nga ha abụọ na otu ejiklala onwe ha na-achị ọchị gị this is marital status. Di na nwunye kwesịrị ahụta nwoke ahụta nwaanyị gbara agba tikọta ha abụọ ha dị compatible. Bede anyị na-emewe every year with obi ọcha oruke this year ọga ya mba Chief Imo ebele ihe meme ebe wa akwa agala ebe ọgwụgwọ onwe nwụrụ ime onye mbegara akwa ide gị na-asị ga-eme gị asị ibe ebe ga-abịawere ndị nke ọnụ ahụhụ na-egbu agala ebe emotion ị ga-awụ the motion onye ebe ole nwere akwa gị ibe ama gwa gị sị gị ihe si na chi Okite taa ubede ya nwunye ya kpọkọta m na fon si m di bọọlụ ọkpụ di ya n'ọnụ irutasị m biko bịa echetasi di ya ọga ya nwụrụ onye we ọga ya onye o ji mere ọga the mentor ya wụ Chief Barrister Honorable Ucheji Maurice nwụrụ nwoke kwere m nkwasị m na this year na ọ na mbịa birthday Barrister Okite this year ya ga-enye m maja na-akwadote m si aga birthday onye ka m nọwara asị na nwoke mmadụ anwụọla kamgbe ahụ Barrister ọchị ịkpọwa ya na fon ịchọ ọcha ara ya elu onye ọ ga-awụrụ kedu onye ọ ga-abụrụ ọga ya nwụrụ obiọma akpa anyị mana ga-egbu n'onwe anyị kemgbe a na-asị onye si n'ute ọrịa kulie nwa ya nwụọ onye ahụ ọgbakene ka gbọtọ n'ute ọrịa somebody who lie down for sickness then wake up for sickness. The pikin die for sickness. The person didn't have waken up for sickness. The person still bought run a sickness. Eating it is. What here? Eziokwu m ọgbawala m obi mana ya gịdị na-egbu ma gị na-ekwute mgbagbu ghara ọkụ onye nwụrụ anwụ anwụọla Chineke nna ma nke ka mma Okite nna m diwe ya ọ na-abịa ekperele m ikpe m gwara gị ikpe let's go to court meet me in court anyị ga-agarịtụkwa court mana n'ụbọchị taa anyị tikọtara ọnụ na-ekpere gị ekpere Lina ekpele kamgbe 2 days ka Lina nọ Lina akpọ Zion ministry Lina akpọ Ada Zion enwere ndị ọ na-akpọ Fred please pray for my husband pray for him that God should give him the fortitude to bear the loss onye ukwu na-ekpe onye nta na-ekpe say I ought to have been exceptional so ka m memorize all my own appreciational capacity oyibo bịara abịa Chineke ga-edobe ego ndụ you will live beyond your equals ị ga-ebigide ndụ otu so above 100 ka anyị na-ewishi nwunye ga-ekpele so ụdị ejiwe ga-egwu egwu biko dịrị anyị ndụ ogologo ndụ na ahụ isi ike ihe akụ ihe enwenwe ị ga-amụtakuru zụọ Chukwunna ga-enye gị ọmụmụ ụmụ zụọ ọgụ gị zụcha ụmụ azụ ọkwa gị the next birthday ga-awụkwa for joy ihe anya mmiri agaghị emekwa attached to it again in Jesus name. Amen. Chief Imo and his crew anyị na-asị gị happy birthday sir. Chief Imo ebezila